kire kunu wefo kande Enugu ji kwụrụ chimchim kirenu ya mana enwere ihe anyị kwesịrị ịmata na nzu a nzu ụdị ụzọ ịtọ bụ the natural one. Nke a kịta anyị fụrụ bụ nzu ikenga or the pure white, the heart of purity. Enwere nzu ndị ichie bụ nke na-acha pink. Enwere ike ifo agadi nwaanyị na agadi nwoke o tee ya n'arụ, ọ na-adị acha ka ọjị a. Enwe bụ ihe anyị na-akpọ ya na ịkpọgharị anya bụ nzu ejiji, nzu na-akụzilu mmadụ ihe na mmụọ, nzu mmadụ ji eyi awolo mụrụ anya na mmụọ. Ada eti ya na ọ bụ ka o mee gị ihe ọ bụ ihe na-edozi arụ bụ ufie na-edozi mmadụ akpụkpọ arụ, mana nzu ahụ ka eji apụ apụ n'abalị. Na ị na-achọ kedu mgbọrọgwụ ọzọ na asị na afọ na-atakwanụ mụnwa, afọ a na-ata m na-agụgụ m nwụọ nke a asị na ọ na-akwụsị afọ mana ọ kwụsịrọ, mana m chọziri ka mmụọ na onwe ya bịakọwalụ m ihe m ga-eri bụ mgbọrọgwụ ọzọ dị iche ga-eme ka afọ akwụsị na-ajụghọ mmadụ. Nzu ahụ ka iyi ete n'iru, itee ya ọtụtụ oge ọ dị emechi abanye bụa, a ga-ezikọ gị ihe ahụ ị na-achọ. Ọ ya bụ the essence eji ete ya ka unu mata the meaning melu na ndị mbụ nọrọ ọfụma. So nzu a bụ nzu onye ọbụla ka batalụ enwebeghị ọnọdụ chi, ifubeghị mmụọ, ide n'onu mmụọ. I will encourage you to start here maka enwebeghị ihe ma ihe ka bụbu ofeke. Nzu a nwere ihe na-anọ o ji welu dị ebube dị egwu. Ka m were ya kịta na m nwa bụ nwa dibịa nwere ihe a na-akpọ nshi. Nshi bụkwa spiritual weapon. Na ebe nshi na dutu bad bụ na ịlụrụ ya nji megide agbata obi, imegide nwanne na omenala dịka uwe omenala si welu dị. Mana ọ bụ maka nchekwa obodo, ọ bụrụzi gị nwa bụ onye lụrụ ya ga-eyuzu ya, kama na ọgụ na-abịakwute obodo a ewuru ihe ha nwa mebie ga lụọ na mmiri ha ya akros wee bịaba anyị n'ọgụ. Ha lute ebe ahụ ha ncha adasị anwụrụ na ọ bụ ha ncha nọrọ ebe a larụba ụlọ ebe unu nwa egokwuzie ha n'ebe ahụ ha na-alarụ ụla pụchikwa ha. Ihe ahụ mere onye ahụ larụ ụla na-akwado ha akwado bụ nshi ka ọ bụ. Unu na-agote ihe na-ekwu kịta. Ọ bụrụ na ị baala onye na-alụ ụdọ ọrụ anwa, ị lụọ ụdọ ọrụ anwa debe na be gị na ọ na ịkasị na ya pụta, chi gị kpalụ gị ị ga weta nzu a shi ka ị tụọ igburu onwe gị. You are a dead person. Ị nwụrụ anwụ. Unu nweta ihe anyị na-ekwu kịta. Enwere onye ọbụla maara ihe bụ nshi ga-atụ nzu a, ime atụkwu ya ahụ. Ọ sokwe ka egweta ego ya n'iru ọla gbabalị ya ọsọ maka ịtụ ha anya ya. Enwere ọgwụ ọbụla ị gwọrọ ga-ejide gị, ọ ga-egbu gị igoke iyo. Ọ ya bụ nzu a, andị ọ ya mere eji agbalị ya ọsọ. So enwere ụdị ọgwụ ị nwere ike ịgwọ asa ofeke iji wee rie ndị mmadụ mugu n'ahịa n'azụ, maka na ọ bụgoro ihe nwere ike iwepụ ụbụrụ mmadụ nye ya ụbụrụ anụ ị ga-eji wee wọgbumuo ya. Ọ nshi ka ọ bụ dị ya na ọtụrụ gị kpelekpele ị gagolo nzu a n'ahịa. Don't do it. So but idebeluchi gị ọnọdụ na-enechi onwe gị, imegbulu nwa nwoke, imegbulu nwa nwaanyị. Ihe ị na-achọ bụ ndụ gị, akara aka gị pụta ihe. N'ihe a m na-eme enwekwanụ m isi ya, ada m enwetakwana ihe m chọrọ na ya. Igote nzu a debe n'ụlọ, ị nwere alụsị na be gị, maka oge ụfọdụ idebeli ya n'ọkwa. Enwe ihe anyị na-akpọ ọmụmụ n'ọnwa. Ọmụmụ n'ọnwa bụ ihe a dịka this light fly na dị firefly na dị eme mmụọ. Ị ga-afụ the big one
net ga-adịchịkwa na your house. Ọ bata n'elu ụzọ a ka ọ ya aga na amụke maka ọ fụrụ mkpụrụ obi alụsị ya nwa bụ alụsị ọ gabie ya ọma ọ ga n'ebe a tụcha nzu a gọcha ọfọ narie ọ na so ihe a bụgodo alụsị so onye ọbụla ifuru mmụ ya ọ bụghị iwu bụ na ịtụtara osisi na ọ bụ na ịkpụtara aja ụlọ were kwadobe ya wụnyebe ya ihe inweghe ihe a ị nwere alụsị mana malụ na alụsị a bụ alụsị ikenga ịchọkwana nwoke okwu ịchọkwana nwaanyị okwu ana ọ bụrụ na enwe ka ihe si wee mee gị ọdụ na be gị enwe ka iji wee na-afụ na akpụrị na agbaka gị na iji ịga na-ekwere ka o si welu dị na ị na-asọspekt kwa na ọ dịkwa ka enwe ihe melu gị nzu a na-agwọ ọya agbata nke ịbụ ka m na-agwa gị kịta bibulu nzu a tinye mụ na mmiri nwụọ ya nshi na aja anarie ihe ị ga-anya bụ oke arụ ka ị ya na-anyụ ọzọ so ọmụnwa eji m ya oge ụfọdụ mụ na-enye mmadụ ihe ya bụrụ maka poison ma ga gbabeti ya gbarie ya wunye ya na ọgwụ anwa m shiri na ihe anwa m mere ihe m ji eme ya bụ ka m nye ya double force ọ baha onye anwa arụ echine rizọt atọ ọ bụrụ nke ịbụa nke ịtọ ada ama maka nwaanyị ọbụla bụ eze nwaanyị na-atụ nzu ị nọrọ na nsọ gị ị ka na-enwe ọmụmụ biko olukwele oge anwa iji abanye na nsọ ọ ihe a by right ka a na-asọ n'ukwu mmụọ eji asị gị nwaanyị nọ na nsọ abatakwana ọ nzu a na-asọ ihe anwa atụkwana ya maka ịtụọ ya inwe ike na-afụ nsọ gị ebe na ọ bụ ịma amụrụzi nwa ịma kọnsivzi unu na ụdị anyị na-ekwu maka oge ahụ ọbara na-apụ gị n'alụ ya nwa na-afụ gị asị ihe na-akpọpụta ọbara maka ihe ahụ ọ na-asọ bụ na ọ bụrụ na mmadụ kpaa nsị bụ ọbara ka ị gburu so na ị naghị egbu ọbara ị ga metụ ya aka ya nwa ga-emekwe gị eme so ọ na-ahapụta gị n'arụ dịka neshọ ji wee kwuo ịtụkwana nzu a sọọlụ nzu a mana mmadụ ọbụla bịarụ n'ukwu mmụọ gị n'ihi na ịsaga arụ iyi azọpụta nwa onye aka ji maka na ọrụ akpọrọ gị ka ị lụọ nwaanyị abụrụ ajọ ihe nke anwa mee gịnị nke anwa gaa iburu ụlọ idinelu nwunye gị idina nwunye gị ebe nke a dị very very technical ka m ji madebe kama na m sịrị ụnụ ọ na-ama ada amachara kama na oke malụ ibe ezi ya kedu ihe bụ ụlọ akụ kedu ihe merụ mmụọ ji asị ya nsọ ọ maka na nwoke bụ ajọ ihe ka maka na nwaanyị bụ ajọ ihe the answer bụ mba na ha na-abụbụ ihe ọma mana e nwere na interplay enwe ihe na-esi nwoke na nwaanyị na ọkpụkpụ apụta bụ mmiri na-akpụ ndụ mmiri anwa na-akpụ ndụ ọ na-abụrụ osi gị na-arụpụta ọ bụla ya bụ na amagolo ụtọ nwunye gị osi nwunye gị na-arụpụta ọ bụla ya bụ na ọmagolo ụtọ di ya onye ọbụla agazi ezuo ike ihe anwa na-atụrapụ ihe anyị kpọrọ mmụọ na-aga n'ikuku maka na enwere ka anyanwụ ga-esi wee kwụrụ kịta ị na-eni ya anya ị na-afụ little particles ka ọ na-aga ụfọdụ akpọ ya na dust ọ bụkwalụ dust o mana e nwere mmụọ na-agacha ebe anwa ụfọdụ mmụọ anwa na-adị trapped n'osisi ha nọziela ebe anwa wuo udo akwala osisi ọzọ from ebe a kpọ ya na parasite mana ọ ndụ o nwekwa ike isikwa ebe anwa nnụnụ akpụrụ ya pụọ osikwa ebe a makụto n'ihe ọzọ o nwere ike ọ bụrụ na gbamgbam zinc ọ nọkwa na gbamgbam zinc topụta ọ bụla ahịhịa nweta ihe m na-ekwu kịta so ebe ọ bụ na mmiri anwa si nwoke na nwaanyị na-arụ na-adị na-adọ mmụọ ka a na-adị na-adọ wel ka ọ na-abịa nso mmụọ ọma na nke ọjọọ na-abịa gị nso oge ị na-egwu egwu ịfụnanya unu na-ege na itinye m na-ekwu kịta ha na-abịa gị nso maka onye ọbụla chọrọ ịbịa ụwa onye ọbụla chọrọ ka ya pụta ka a mụọ ya ka ya gbabụrụ mmadụ ihe a nụnwe ịfụrụ anyị bụ mmadụ a is a big grace ọ nnukwu
nnukwu ịfụnanya Chukwu nweta ihe anyị na-ekwu. So unu gụba egwu ahụ ọtụtụ ya abịa n'ọlụ unu nso. Ụfọdụ n'ime ha bịanụ metụ ụnụ aka esighị n'ebe dị ọcha were bịa. Ụfọdụ si n'ozu, ụfọdụ si n'ebe dị iche iche and ịmahụnụ nke metụrụ gị aka. Nke anwa metụrụ gị aka anwa ị na-eme omegba ọ bụrụ ya bụ ike ka ebe ka wolo nke o nyelu gị abụrụ awolo na-etichesi ihe niile bụ ihe akwapụrụ ihe enwe iburu ya na anwa gaa n'olu n'iru shọpụ gị ka ịzụta utipi elu gị shọpụ ọ bụrụ ya bụ ụlọ akụ. Iwole ya bịa n'ebe ị na-akpọ ezigbo mmụọ ahụ pụta ọnọlụ mgbani na-ene gị na ukwu mmụọ gị anwa maka na nke ọjọọ emego gịnị ewugolo ọnọdụ dịka ya abịakwa jụchaa ebe ahụ niile ị nọla anana ka iji wee jee tutu nke dị mma abataba metụba ọrụ ị na-alụ aka. Because enwere secret m discover in my little learning. That secret bụ na m were ozu na odo gwọchaa ọgwụ si na ọgwụ ahịa na mgbọrọgwụ na mkpaakwụkwọ ahụ m tinyechelu m jikọtara ọnụ kpọọ ya ọgwụ na ọbụbeghị ọgwụ. Gee mụrụ ntị, ewetelu m nzu, ewetelu m edo, ewetechelu m ụmụ ihe a niile kịrịkịrị a wee kpọọ ya ọgwụ si ya nekwa ihe ị ga-aga alụ. Oge anwa ọbụbela ọgwụ. Ihe na-eme o ji abụ ọgwụ bụ mmụọ anwa gị na ya yi na-alụ ọrụ ga-abịa n'ebe ahụ idebeli ya wee metụ ya aka. Ike mmụọ wee si na mmụọ anwa wee banye n'ihe ahụ ike. Egwozielu ya luo na mba ofesi ihe ahụ esela ọgwụ anwa lụọ ka ọ ya na-alụ. Ọ ya bụ the essence na dibịa na-achụ aja na-egbupụ ihe ọbara. Mmụọ ya ka ọ na-akpọ ya bịa nyeli ya aka n'ọrụ a ya lụrụ ka o jikọọ ya ọnụ ka ike wee mee gịnị bata n'ime ya. So ọ bụrụ na iburu ụlọ akụ mmụọ nwa ama abịa o mee emetụ ya aka ihe ahụ iwolu nyelu mmadụ oge anwa ihe ndị be anyị kpọrọ ya bụ okpoko nshi etere mmanụ. Ya ikechara ihe niile kịta mechichie ya ọ na-atụ ụjọ enwere ihe ọbụla bụ ike dị n'ime ya. Ekene m unu ya dịkwala unu na mma.